Gị bụ onye na-ekele m, ekele gị si n'afa ya wee chikere ihe niile ekele gị. Ịma na ụwa anyị nọ n'ime a lot of people aghọtara ka ụwa si aga. Fa na-eme mkpọtụ na-akọ ọsụ nsogbu ebe nsogbu adọrọ. Ihe ji na-agwa gị steeti bụ na gị bụ onye na-ekele m nkịta a privilege ifu eji eziokwu eme omenala. Ọ bụrụ na mụnwa kacha eme maka na Chukwu bụ Yahweh were ka o si eme ife. O nwere ike mee so nwere tụrụ anyị ya, ọ bụrụ ya bụ onye ga-arụ ife ọ chọrọ. Ahụhụ ndị kwere n'omenala kwesịe ya ike because na bụ ụzọ. Omenala bụ eziokwu, ndụ na ụzọ. Omenala gị na asụsụ gị. Taa a na-ekwu okwu maka na ihe na-eme na anyị Igbo na-agbawazi m obi. Ihe na-eme na anyị Igbo na-ewe m iwe. Ọ na-ewe m iwe. Owuru nji maka ya ekwu, ọ na-ewe m iwe. Ịma na a na-ekwu okwu ndị ọjọọ. Ịma na ndị ọcha mere ka iberibe ọ na-ekwensu bụ onye na-arụ arụ ma na-ekwensu bụ onye ọjọọ, mana ọ bụrụ ya bụ eziokwu. Ekwensu bụ shrine chiri ezigbo ike. Ndị Igbo dị jọgụ mgbe gboo. Ọ bụrụ na chetara agha ekwumekwu, ekwensu sonyere ụmụ Biafra ike. Ha weke sustain ndị ọcha for 40 years. Ndị ọcha emeriwo ha. Mana o wee ya na-akpọ mmụọ ọjọọ. Mmụọ ọjọọ bụ mmụọ na-eme ihe ọbụla bara arụ. Mmụọ na-emebi emebi. Ọ ya bụ mmụọ ọjọọ. Ụmụ Igbo chọrọ ichigha azụ n'omenala, mana onye ma onye ọ ga-eso, onye ma onye ọ ga-trọst, onye ma onye na-ekwu eziokwu. Onye ọbụla chọrọ ego, onye ọbụla na-ekele mmụọ ya bụ the best. Fa chọrọ ime ihe na-eme n'ime ụlọ nka, n'ime ụlọ ụka. Ha chọrọ ime n'ime omenala, mana Chukwu ya ekwe maka ori Chukwu họpụtara for this gbasara omenala. Maka ama na ụmụ Igbo emechi edu umeala na aga echiga azụta omenala. Mana oge na-eru ma a ga-achọpụta wayo na ntọ dị n'ụka. Ịma na agba ekwu eziokwu a asịsị kpeta aka egbu, mana achọghị m ịma ihe ị na-ekwu, achọghị m ịma ihe i chere, mana eziokwu ga-eme gịnị ga-apụta ife. Ndị eziokwu aka ga na-agwa gị. Maka ịbata na be anyị kịta, ịbata na Igbo kịta, ha fụgodo ụmụ Igbo chọrọ ichigha azụ n'omenala. Ndị ọjọọ, ma ndị kpọrọ onwe ha dibịa, ma ndị kpọrọ onwe ha eze nwaanyị, ma ndị kpọrọ onwe ha pastọ, ma ndị kpọrọ ha man of God. Nsogbu kọsọ nsogbu to ụmụ Igbo chọrọ ichigha azụ fechukwu ka ha zi fechukwu. Ka na anaghị esi fechukwu ha dị ebube. Ka na anaghị esi fechukwu ọ dịrị fa mma. Maka ịbata n'ime ana Igbo taa, 90% ndị kpọrọ onwe fa eze nwaanyị, 90% ka ghara isi na ndị ezigbo dị, mana 90% ndị kpọrọ onwe ha eze nwaanyị bụ akwụna ka fa na-agba ashawu. Na 90% ndị kpọrọ onwe ha dibịa bụ ndị wayo na ndị oshi. Mgbe na-ajụzi ajụjụ onye ka a ga-eso. Nwanne chigha back to omenala ndị be unu. Mee ihe ka ndị be unu si eme. Ejina kọpịa onye ọzọ. Ejina kọpịa ka ndị ọzọ si eme. Mee ihe ka ndị be unu si eme. Efu eziokwu, efu ndụ.